Senator Uche Ekwunife apụtagokwanụ wee yọọ nwunye Gọvanọ Chukwuma Charles Soludo ayịyọ gbasatalụ ebubo o boro ya, wee sị na Mbadinuju gbara ya egwu ọlakịrịpụtụ n'ọdụkọ Mbadinuju mụtakwanụrụ ya nwa ya nwoke. Ọ pụtago kịta wee sị na ọdụkwanụ sorry na ya bụ ife o kwuru n'ọkwọnụ Charị nwa Mgbafọ bụ ife kpanyirie o ji wee kwukwanụ ụdị okwu ahụ. Unu ya abịazi ka unu maa na ndị ayọrọ mgbaalụ na fa ekwetara na mgbaala ayọfa, ka ọ na fa ekwetaghọ. Ọ dịkwa ka ọ na fa ekweghọ, na fa na-akọwa na ọ bụghị ntu Uche Ekwunife kwesịrị isi wee yọọ ya bụ mgbaalụ ka o sikwanụ wee yọọ na nke edere ede, na fa anabataghị ya. Na mgbe Uche Ekwunife kọrọ ya bụ ife nọọ voice ya bụ ife ndị mmadụ nụrụ nke gakwanụrụ viral n'ihu akwụkwọ, na ọ marụ ntu ahụ o si wee mee voice, ndị mmadụ wee nụ voice ya, maa na onye nwa na-ekwu, na ya sikwa etu ahụ wee mee voice wee zisakwa ya bụ ozi, maọbụ ebe ahụ edere ya bụ ife eji wee yọọ mgbaalụ, o jee tinye signature ya ebe ahụ, na afụghọ signature ya, maka na onye zipụtara ozi a n'ihu akwụkwọ bụ onye na-agbasara Uche Ekwunife ozi nya, vice ya, onye nke a na-akpọ Tony, bụ ife pụtara wee sị na Senator Uche Ekwunife na ọ na-ayọ mgbaalụ dịka o si wee bo nwunye Gọvanọ Chukwuma Charles Soludo ebubo na ọ gbara egwu ọlakịrịpụtụ with Mbadinuju ejikwa wee mụọ nwa amụghị nwa, na Uche Ekwunife na-ayọ mgbaalụ na ọ sị ka o focusụa na election anyị eme, ka o mee campaign, marakwanụ na oye win. And n'ebe ahụ ede ya bụ ife na ọ na-ayọkwa ndị na-efori ya, ndị fans ya bụ Senator Uche Ekwunife, ndị o kwujọrọ, ndị o mejọrọ maka ya bụ saga fa gbara, na fa biko, na fa gbaalụ, na fa butuo na kịta anụnwa, na ọ chọrọ ịgbadozi anya ka o mee campaign, na mgbe a ejikwanụ wee zọ ya bụ ndọrọ ndọrọ ọchịchị na orugokwanụ. Ka o kwuchara okwu anụnwa, onye nke bụ ndị be m Charị nwa Mgbafọ, dịka fa wepụtakwara ya na social media fa, ka fa dere ya na fa ekwu okwu ekwu, onye mazi na ọfa nwe social media ka mmadụ na-enedolu fa anya, mana mgbasa ozi fa na-agbasa, ndị mmadụ na-eweta n'ihu akwụkwọ, bụkwa na ebe ahụ ka a na-esi wee na-eweta ya. Ife afụziri ebe ahụ bụ na ndị be Soludo na fa ekwetaghị, na fa sị na ya bụ mgbaalụ ayọ na mgbe Uche Ekwunife kwuru ya bụ ife n'ọnụ ka o kwuru ya nọọ voice, na o kwesịkwara ikwukwu ya n'ọnụ ka ndị mmadụ mata n'ime obi ya na ọ chọrọ ịyọ mgbaalụ. Nke ịbụọ bụrụ na ebe ahụ ede ya bụ ife na o nweghị signature dị ya, na afụghọ stamp ya iji wee gosi na onye nwa yọrọ ya bụ ayịyọ, na onye yọrọ onye n'ọnọzi ọdụ ka vice ya bụ ife yọchitere ya ayịyọ nya, onye mgbasa ozi ya n'ọdụ ka onye nwa yọchitere ya ayịyọ. Na-enwere ike echi niile kịta anụnwa, onye nke bụ Uche Ekwunife apụta gwa ndị mmadụ na ọ bụrụkwa ya yọrọ ayịyọ, na vice ya yọrọ on behalf of nyanwa, na ọ bụghị ya yọrọ ayịyọ, so na ife ahụ ọ yọrọ na fa emeghọkwana ya accept. Nke bụzi na ndị mmadụ nọ na comment wee na-asị na ayịyọ bụ ayịyọ, ọ bụ vice ya yọrọ ya, ọ bụ secretary ya yọrọ ya, ọ bụ onye mgbasa ozi ya yọrọ ya, na as far as na-etinyere afịa na ya bụ ayịyọ, na ya nwa etinyere afịa dịkwa na wee na-etinyere afịa, na ndị ayọrọ mgbaalụ kwesịzikwanụ ịgbaalụ, na ohe ozi niile president na-ezi n'ihu akwụkwọ ka ọ na-apụta kwuo, na ụfọdụ na ọ na-aba achọ ikwu asị na onye mgbasa ozi ya bụ ife bịa zizi anyị ya bụ ozi nke anyị anụkwanụ, na nke ịda asị ya na o kwesịrị ịpụtakwa kwuo, maọbụ tinye signature ya, ma o suo stamp iji gosi na ya bụ ife ekwukwanụ n'ihu akwụkwọ na ọ yọrọ mgbaalụ, na ya nwa dịkwa na we ya na ọ supportụrụ ya, ma ọ na ọnya nwa kwadoro ya ka ayọkwanụ ya bụ mgbaalụ. Ebe ụfọdụ nọ na comment wee na-asị, ọ na-abụ na egwu na-atụzi ya o ji wee pụta wee yọba mgbaalụ, ka ọ na-abụ na ọ na-eche na ọ yọkwawo mgbaala na fa nwere ike na fa ya ewinu na election a na-azọ, ndị mmadụ ewere ebuori ya iwe n'obi na fa ya ekwezi wee tụnyere ya. Ebe ụfọdụ na-asị, ọ na-abụ 73 hours nwa ka 72 hours nwa nyere ya, na ọnya na-atụ ya egwu, na ọkwa ya pụta na BBC mbọchị e mere interview, a na-ajụ ya maka ife o kwuru n'isi nwunye Gọvanọ Chukwuma Charles Soludo, ọ sịfa na ọhịa ife ya bịara, na ọ bụghị ife ya bịara ịkọ, na ka ezi ka o si pụtakwazi tata na-ayọkwazi mgbaalụ. Ebe ndị mmadụ nọ na comment na-asị na ọ bụ na Uche Ekwunife yọọ mgbaalụ, na onye nke bụ Charị nwa Mgbafọ nyụrụ ahụrụ na-esi na nyanwa na ọ ya ayọkwọ mgbaalụ, ka ọ ịpụta na-ekwu ka a ya esi wee yọọ ya mgbaalụ na ka a ya esi wee ghara ịyọ ya mgbaalụ, mana onye nwa butere ife niile a wee kpụpụta nwunye n'ihu akwụkwọ, na nwunye ya ha achọ nsogbu, na o nweghị onye na-anụ onu ya, si ọ chọchasị onye ọ ya ejekọ ọnụ, ọ bụrụ Uche Ekwunife, ndị legoro ifele wee golo emechi ka o jee kọwa ọnụ, na ewepụkwa na a na-eme election a. Na Uche Ekwunife ya ayọkwafọ mgbagharụ na ya pirigido saga piriluo ya n'isi. Ebe ụfọdụ nọ na comment wee na-asị, ọ na-abụ ụjọ DNA na-atụkwa n'Uche Ekwunife na apụrụ wee jezie mee nnene, dịka nwunye Governor Chukwuma Charles Soludo kwuru wee sị na ọ na-achallenge ya ka fa kpọkọrọ ụmụfa jee mee nnene a na-akpọ DNA, ka a marụ onye gbalụsa ntụrụgede n'ilo, na onye tiri Mbadinuju mkpu ọtụ, na onye Mbanuju gbakwanụ ya bụ egwu ọlakịrịpụtụ, ka a marụ na Mbanuju mụrụ ya bụ nwafa, ka ọ na ọ bụghọkwanụ Mbanuju mụrụ ya bụ nwafa, na ọ na-abụ na egwu na-atụ ya o ji agbazi ọsọ wee yọọ mgbaalụ. Ebe ụfọdụ na-atụ ya na ije ṅụọ iyi na Blessed Sacrament na-achụ ya, ka ọ ịlacha Baịbụl bụ ife na-achụ ya o ji wee pụta na-ayọ mgbaalụ. Ebe ụfọdụ nọzi na comment wee na-asị n'ọkwa nwunye Governor Chukwuma Charles Soludo, n'ọkwa ya na-ewinzikwa na nke a, n'ọkwa ya na-agbazi first, na ogosi na ife ya bụ nwaanyị pụtakwanụ kwuo n'ihu akwụkwọ na ọ bụ nwa baby virgin wee nụ di, and na since ọ nụ di n'ọsọsọ Soludo na-agba ya egwu ọlakịrịpụtụ, na o tinughọrọ nwoke ọzọ mkpu ọtụ, na nwoke ọzọ afụbeghị ahụ ya, n'ọsọsọ di ya, na ọ na-egosi na ife nwaanyị kwukwanụ bụ eziokwu, dịka o kwudosikwanụ n'ọkpa ya ike. And unu makwa na since o kwuru ife a, na o nwekwa onye pụtagoro n'ihu akwụkwọ si na ọmụ ya ma ọ na ọ maghị ya, maka nwaanyị makwa na onwe ya o ji wee pụta wee tụọ anya bụ challenge. Na onye nke bụzikwa ekwu n'ife na ọdụkwa ka ọ na-agba ọsọ, ọ na-abụ na onye nwa tiri Mbadinuju mkpu ọtụ nwa na-ekwu maka ya, ọ na-abụ na onye nwa na-etu amụ nwa afọ a na-ekwu maka ya. Mgbadike, mgbadike, kunie, ọ nna gị mụrụ tụtụ ga-aga anụ nganga mpi. Hei, asị ka eburu eburu, ọtị ka eke esi ya, asị ka eke esi, ọtị ka okporo ụzọ ọtị ya. Ọkwa na ife nnọtị ka m wetara.